Nnọọ, kedu ihe ị ga-achọ iri? Biko, unu enwere menu? Ee, anyị nwere menu. Ka m weta ya. Cheregodi, chefuo maka menu. Unu enwere ofe esiri ọhụrụ? Ee, anyị nwere ofe esiri ọhụrụ na asụrụ ji. Ha na-atọ ezigbo ụtọ. Ngwanụ, aga m achọ ofe na asụrụ ji. Biko gwa m, unu enwere mmiri jụrụ oyi? Ee, anyị nwere mmiri jụrụ oyi. Ị chọrọ ka m wetara gị otu iko? Ee, biko, nye m otu iko. Nke a bụ nri gị na otu iko mmiri jụrụ oyi. Nụrụ ụtọ ya. Thanks. Ndewo, achọrọ m ịkwụ ụgwọ. Kedu ka nri a si masị gị? Nri a masịrị m nke ukwuu. Ọ tọrọ ezigbo ụtọ. Obi dị anyị ụtọ ịnụ nke ahụ. E nwere ihe ọzọ ị chọrọ? Mba, ọ gwụla. Biko nye m ụgwọ m. Ngwanụ, na ụgwọ ị ga-akwụ. Ngwanụ, akwụọla m ụgwọ. Nri n'ụlọ nri unu dị ezigbo mma. Aga m abịaghachi ọzọ. Daalụ. Anyị na-ele anya ịhụ gị ọzọ.